Oweruo n'otu ụbọchị nwoke ibe m eteta ụra kpọ ya dalịa si ya họni ọya ngwa chere anụ ma bịa ọgbapụ kọbọdụ ya wee wepụta mkpara ije ya baba ya nwaanyị n'aka bịa gaba obodo oyibo yirute n'ebe ahụ ime ọrọ m nwa ibu n'afọ ha ga-enye gị ọnọdụ ma bịa anyị ncha ghọọ ndị ọcha ọ chọrọ ịbụ onye ọcha Chineke kere na Naija ihe mmadụ awa ihe ndị ọzọ God forbid may my tea never become other people's son. Ihe ma ụkwara ihe ndị ọzọ Chukwu ekwere ka ngwere gbaa ji na be m oge nwaanyị rutere ya bụ obodo oyibo ọmụsị ọnwa obu n'afọ eburi mmiri atụwazi nwoke ọbụla kelere ya ọmụrọ ya ofu nwa nwoke ọbụla si ya ha ya onye ya ofu nwa nwoke mmadụ etie bekwa jụ nwaanyị jụ di ya oge nne ya nụrụ agwa Ngozi nwa ya kpara otu ya okokoko Ngozi ka ironye ọ na-asọpụrụ nna ya oru na-asọpụrụ onye nwe ya ọ bụ na bụ nna gị olee ebe nsọpụrụ m dị ihe a bụ ajụjụ Chineke kere anyị na-ajụ anyị n'ụbọchị taa gị nwa nke mmadụ ihe a bụ ajụjụ dịrị gị biko sara ajụjụ amen etu aka Chineke kere anyị n'isi na-ajụ anyị ajụjụ nwa nke mmadụ sara ajụjụ Chineke ọ bụ nwoke gị nsị gị ezula ori pụta n'ụwa na-ezori nwa ọma m ironye oge m kere gị kwesị gị aghalụ wee pụta n'ụwa na-agha ụgha gị mmadụ ironye ọnọdụ achọ dị olubu nchedo mmiri ebe ọ bụla ide si wee bịa igwe mmadụ nwe mma achọ ga-ajụ ụjụ Chineke biko bịa sara ajụjụ ha onye na-eju ụka na-agha ụgha onye na-eju ụka na-ezori onye pastọ baiti kụrụ akụ n'obi ogige mmadụ eri nke ya nwa agbọghọbịa na-ekpuke